Ndewonu, tata anyị ga-eleba anya nkeji asụsụ a na-akpọ mbụụzọ. Ihe a na-akpọ mbụụzọ na bekee bụ preposition. Gịnị bụ mbụụzọ? Mbụụzọ bụ nkeji asụsụ ndị ahụ na-egosipụta ebe ihe dị a na-ekwu maka ya. Ya bụ na ọ na-arụtụ aka ebe ihe dị a na-ekwu maka ya. Anyị ga-enye ọmụmaatụ dị iche iche iji wee gosipụta ihe bụ mbụụzọ. Nke mbụ anyị ga-eleba anya bụ mmiri dị na iko. The water is in the cup. N'ahịrịokwu a, mbụụzọ dị n'ahịrịokwu a bụ na iko na, ka ọ na-egosipụta ebe mmiri dị. Mmiri dị na iko. Nke abụọ anyị ga-eleba anya bụ akwụkwọ ahụ dị na tebụl. The book is at the table. N'ebe a, mbụụzọ dị na ahịrịokwu a bụ na tebụl. Ọ na-arụtụ aka ebe akwụkwọ ahụ dị. Na tebụl bụ mbụụzọ dị na ahịrịokwu a. Oke nọ n'okpuru oche. The rat is under the chair. Mbụụzọ dị n'ahịrịokwu a bụ n'okpuru. N'okpuru, ọ na-egosipụta ebe oke nọ n'okpuru oche. N'okpuru bụ mbụụzọ dị n'ahịrịokwu a. Ego ahụ dị n'ụlọ ụka. The money is in the church. Na bụ mbụụzọ dị n'ahịrịokwu a, maka ọ na-egosipụta ebe ego ahụ dị. Na ụlọ ụka bụ mbụụzọ dị n'ahịrịokwu a. Ego ahụ dị na ụlọ ụka. Onye nkụzi nọ na klaasị. The teacher is in the class. Na klaasị bụ mbụụzọ dị n'ahịrịokwu a. Na bụ mbụụzọ maka ọ na-egosipụta ebe onye nkụzi nọ na klaasị. Onye nkụzi nọ na klaasị. Na bụ mbụụzọ. Nri dị na ite. The food is in the pot. Nri dị na ite. N'ahịrịokwu a, na bụ mbụụzọ maka ọ na-egosipụta ebe nri dị. In the pot. Ọ dị na ite. Nri dị n'ite. Na bụ mbụụzọ. Akwa ahụ dị n'ime akpa. The cloth is inside the bag. Na ime bụ mbụụzọ na, ọ na-egosipụta ebe akpa dị.